o nwere chukwu na-serve one function now. Ọsụsọ na-asọ anyị mana ọkụ dị wee weta ntụ oyi abi energy. If not, onye ọbụla kịta anyị ejigo ha. Know it that now all this fire is from water. Do you get my See point? how God Now, works. everything in nature is intertwined. Watch. It is our poor knowledge the 4 elements Together. are working together. From water we get fire. Anyanwụ si n'eluigwe cha abi anyị nwee ihe ọcha na aja mmiri zokwasị ya ka ihe akọrọ akọ wee mee gịnị mana ọ bụ na ikuku ekuro ndị akọrọ ya eme. The 4 energies working together. So these 4 things are the totality of chukwu. Chukwu abụrụ ofu ife. That is the first thing ụka kụziri anyị dị wrong.